Kebish now. Hey, Lanya. Nigga be for Wiggy. They battle them here. I put a head now. And the phone off, my bishop. Okay, man, how will I back up on social media? Nina. Yes, sir. Ngadi room wagon tag. I told that touch. Your name when you baragan a pot, baby and got guess Bow leg and I be human. I get to watch it. They were to them. I told that in Takoshi. Timere konye use. Don't behave yourself. You're not telling a key, but you get somewhere. But you get no emola walk back on Matana Papa. Behave when we're gonna mat organ abo. The way for Nana, I get below to get Ramazo. I make a no pant basaranga ke wogan. On your pasra panta, copu chapatinina, on a wire dia anyam megia. Branga with a panta, I'm not screening. Angena basa panta. Now we'll drop Kebra basaram pantanga. Lara maso. Branga, what a panted on you, where am you? No. Whatever fast there. When Otele. Maybe I'm going to wear a pant in our wardrobe. Come on, what pack and I to take like a come up. What pack? My bingo. That would have phone. Tell you when I went hotel. Branga Pia Mangamoka. Tifona ni who do twade. It's on ye jeji. Ma where's it? The shares. You want your bear? Anambra State. A bear Anambra. Nemo. A bear Nemo. Kirozo. A bear Amnuzu. Omunebon. A day for them. 25. A garola Kwamahadu. No, sir. Gonna canano. Nothing. Mega no tunga now with the phone now. She then I can't now. They will say for this girl. No tunga now. Quick while I hundred and get off. No tunga. Commissioner, watch him. From Bini. It's your mother. None. A balarambo. No, sir. Na family uno no one endara. No, sir. Mba. E wono embesa de no lunu. Mba. Onye ogwu ego obina ya de uno. Mba. Negi na nna ga ha de ndo. No, sir. Otele oja ko too much. Mba. Gini mere negi na nna ga de ndo. Amafam. Daddy won buy pempe, mommy won 219. Poison. Don't know. Thank you. Don't. Amam na ewo orphanage no. Do. Orphanage daughter.
ebe iwe orphanage ele ihe a gwakwara na gị gburu nna gị Amakwa m o. Alụ adịrị ya. ụmụnne gị ọ dị ole Ịbọ. ọ gị nwa bụ ada Yes, sir. ụmụnne gị enwere nke na-aṅụ goof No, sir. na family unu ọ na-aka nka anwụ ka ọ na-anwụ ọsịsọ Yes, anyị na-aka nka. ebe unu na-aka nka mmadụ ọnwụrụ what age 45, I think. 44, 40 something. mpa gị kwa na ọnwụrụ what age Oh, well. what Okay. age Okay, ma. Okay. Family. Na kanka. Bishop, anyị na-aka. Them you. 45 for one ka. Onye nwụrụ 45 years or one ka. Ịma na aga elu di na nwaanyị, ma na na-ajụ di ihe ahụ Chineke agbaghị ọkụ. Dere eme ya. Na gịnị mere? Poison. Them you ele ihe ofe akpa ebe ka ofe akpara gawa o ji rite. Mba ọ zọta azọta. Njụrụ gị ihe a gịnị gburu nne gị na nna gị ga-ese eme ahụ. Ịma sị oriri ya n'ọnụ dabisi mmaghị onye akpịrị ogologo ji rite ya n'ọnụ. Bishop ọ zọta ya azọta. Ọ zụtara ya zụta. Family gangam gata ụgwọ ọzịza. Anaghị osiri ike. Ele nke shiri ka nke aka ịkpakọwa aka nri. Fana abụọ dị normal. Ha abụọ shichara ike. Mba ọ dị normal, o si ike dị soft. Ara gị o shiri ike ka ọ dị soft, ọ ihe m jụrụ gị. Ọ dị soft. Ebere gị ugwu. You think I'm joking here? Yes, if you have a church, you get out of this place. Ebe a dị motherless baby so home ọwụ. Ebe a ga-abịa ratin nọ, gị gbatụrụ m ga. Ebe a dị orphanage home ọwụ. Hibra nga for interview. If you are here to play, gị gama ebe ndị orphanage nọ. Ma ọ gawa ebe ụmụazị na-egwu egwuregwu. Ọkwa imewela anya na eme ka police constable nọ na kanta. Nọ na kanta jụọ ndị bịara abịa ilekọta ile ndị nọ na selụ ego tishu na ego ncha. Ị ga-ebi efe onwe gị nga. Ị gbala aja ike. Iji akpụ ya akpụ. Yes. Nna akpụ ya. Ebere gị ugwu. Mba. Otele a na-achapụghị ihe ụtọ dị ya n'ime. Enwela mgbe gị na nwoke na ụta ga-enyo ahụ pụọ. Onyo ahụ ma ile nwoke nọ. Mgbe enyere ahụ ele ihe gwara ya. Asị m ya ndo. Enyere ahụ sị ya ndo. Enyere ahụ ya ekuruzie dị ukuru nke bịa sị ya ndo. Ndo na enyere ahụ. Ahụ gafụrụla ije. Ahụ pụrụla ije rụmọrụ ya. Ga-ebịazie sị ya ndo. Ọ bụrụ mgbe egbe ka ị gbara gbagbuo ya. Ga-esi makwa ya ndo. Enyo na mamịrị mbụ mamịrị na-akpaghị ya ga-ewere mistake ba mamịrị n'ahụ gị. Mba. Enwere mgbe a na-ata gị nnọọ na-ata gị ga-enyo mamịrị n'ahụ gị. Mba. Otele gosi gị jinja ka ọwụ galik ka ọwụ nnu ka ọwụ magi.
Nwere nke ọ na-esike ya. Ma azụ nwe nke shige n'Otele gị. Mba. It is sure. Hello, Tishi, mara ije check ya. Nnọkọta ncheke ya ka m gwa na ọdịm. Okay, iji amụ ya aka chie ya n'imi. Okay. Nwa agbọghọbịa ji amụ ya aka n'ike echi. Ị nwere ihe ụmụ nwaanyị na-eji awụ n'ike? Mba. Genotype gị? AA. Blood group gị? O positive. Mmadụ ole tara ala gị? Mmadụ ịtọ. Kpọọ phone number gị. 081 38 72. Ịwa ọchịchalị ya. Ịwa ọchịchalị ya kwa izu ole ike ịwa ọchịchalị ya. Mana ịma na ịdị wicked. Come on, subscribe for that place. So you can subscribe or check out. Subscribe or like ya get share ya. Awara ya bag. E watch it ya get back. You just know what ya taku share the game for what? Subscribe or for this place. Chineka Bagoko. 5392. Awula. Yes, sir. 081 38 72 53 92.